Ogendi Igwelukwalanu, Igwezukotaranu, Ugwumba Panijaranu. Ogendi Igwelukwalanu, Igwezukotaranu, Ugwumba Paniela. I'm
ọba amakwara ọba egwu ọdịnala dịzi n'ike.
di ta wo ka ma we aya ngwa di gere ngeri mana nzo wa di na ka nu ọba amakwara ọba egwu ọdịnala dịzi n'ike Ogenna Ekwudalụ biko gwana ọha na eze onye bụ ava m bụ Chineke ezi ma ngwara onye ebe ọmụkọ Ogumeze. ọ dị mma biko kọrọ anyị ihe gbasara egwu unu a kedu afọ egwu unu a na etu esi bido Anyway, efe egwu anyị bụ Ogboka Cultural Dance Group ụmụka ụmụka dị n'ebe ịkọdadoro anyị maka ndị ọmọbụghị mmadụ niile bụ ndị si na okay ụmụka dị n'Ọkpọsị, that is ụmụka Ogumeze Ọkpọsị. ọ dị mma kọrọ anyị etu o si bido egwu a kedu etu unu si kpawa ya bụ nkata ghọrọ ngị ya Anyway, n'otu anyị si bido ya anyị na-egwu ife dị ka bọtụl a na-akụwe akụkata anyị kụkata chenjizi ya wozigharị ekwe na-ejegharị ịchọ ime ife ekụ anyị eje ebe ma ịkpọrọ anyị ma ịkpọ anyị nọdụ na-eme exist tili anyị na-agbagotatụ ịchọ ịnụ nwaanyị anyị na-eje anwụ anyị na-eje anọdụ ndụ anyị ga-eje ihe ife ọbụla niile dị mma anyị na-eme ya. ekele mgbe bidoro ya ihe dịka afọ one gara aga na mgbe o bidoro kwa ebe 75 ya nwere o bidoro mgbe ị ka dị okorobịa ndị be si amụta nwata amụta nwanne ya nwekwana ndị unu na-azụpụta maka ọ dị m ka ndị unu a na-akụ ya emetụ oge okenye nwekwana dịka ndị ụmụ okorobịa unu na-azụpụta na anyị buru ibu kama na ha bịara taa ha buru ibu kemgbe ebe anyị na-eji echi oji iju. ọ dị mma ịnabata mmadụ n'otu unu a kedu ihe ọ na-enwe anyway anyị gbuo obu ọma anyị anabata mmadụ onye ị ga-enye anyị nwa nchọnchị ihe ị ga-ebunye anyị katọn bie na anụ enye anyị atọm enye anyị sọsọ 200 nke 200 ahụ nwa nchọnchọ mana katọn na anyị kpọrọ adịghịzikwa nchọnchọ ọnụ nke anyị ji enwe ọ dị mma ka anyị gaa n'ihu kedu ihe ọ na-abụ dịka i kwuru na unu na-aga ma ebe a nwụrụ ma ebe a na-eme ụmụ ihe dị agha mmemme anyị akpọrọ egwu ọdịnala abịa n'ihe gbasara ọdịnala Igbo kedu ọnọdụ unu n'ihe gbasara ịkwalite asụsụ na omenala bụ unu bụ Ọkpọsị anyway ịkwalite ya bụ otu anyị na-eje na free na-ejekwa n'ego ọ bụrụ na anyị na-ejekọta anyị jee anyị eme ka ebe ọ dị mma onye ọbụla ga-alaiki ife anyị bịara n'ebe a ma ọ bụ ọnụnụ ma ọ bụ eneti anyị eme ọdụ anyị ebe niile echi ya ka eje fụ Ogboka ya bụ na unu emegide gị ya ruo nke na ndị mmadụ na-asịzi ka anyị ga-afụ ndị otu Ogboka na na-abịa n'ebe dị ụtọ ọ bụrụ na mmadụ chọọ ịkpọ unu n'ihe na-abụghị obodo a dịka onye na-ekiri unu na-abụ ihe dịka obodo Lagos ma ọ bụ ebe dị agha unu na-agakwa ma obodo na ịchọrọ ugbu a anyị esoro unu maka na ife omere anyị na-eje ije Lagos anyị na-eje ije Enugu anyị na-eje ije Abakaliki anyị na-eje ndị ọchịchị ya niile na-akpa anyị egwu anyị na-eje na-akụ egwu na-alaikisi je ike. ọ dị ma were nkwado pụrụ iche unu ka na-atụ anya n'aka ndị mmadụ iji wee mee ka ya bụ ihe gbalitekwuo dịka i kwuru ndị mmadụ egwu na-amasị ndị mmadụ ha anabatakwanye mana were nkwado dị iche ị na-achọ n'aka ndị mmadụ iji wee kwalite egwu a ịmaga ọbịa na egwu ekpiri ma other things ọma mmadụ na-enyere mmadụ aka anyị chọrọ onye aka na gọọmenti ma ọ bụ individual anybody nwere ike nyere anyị aka si anyị panyetakwuo egwu anyị ma ọ bụrụkwa anyị chenjizi ya ma ọ bụrụ ozikwa ụdị egwu a ife anyị chọrọ ọ ya bụ na o sigoro na egwu a pụọ ma ọ bụrụ na eweta chenji ụdị nke aha anya gị dị na ya maka ọ dị m ka ebe ị na-eje bụ iji ma ụba akwara ma ụmụ ndị ọzọ kpọọ ọkụ ma dịse ma anyị ga na-akụkwa adịsebe egwu anyị na-akụ ọ dị mma ngwa jiri ohere a kene ndị bụ unu na-ekiri anyị tata nakwa ndị na-abụghị ndị bụ unu anyị ji afọ Ogboka na-ekene ha Chineke ji duo n'udo chee n'udo Chineke ga-agọzi ha ha bịakwanyere anyị aka okwu ha ji inye
ọdụga ndị ibe anyị ọma nkatara ya ome emenike mose na ose na anyị kenere Ogboka cultural dance group na-ekene. Ọ dị ma bịa n'obodo a kedu ihe pụrụ iche ji mara ndị obodo a dịka ọ bụrụ na ọ na-abụ mmadụ mee asị na onye asị obodo ọkpọsị ife anyị na-eme ịkọ nri ịkọpụta ji anyị na-akọta egburu ma rice ọya ka ọrụ anyị ana anyị ji ya na-eri nri na-emezi emezi ya wụrụ bụ ndị na-akọta ọrụ ugbo ọwụzi na-agacha ugbo bata ọnụ nwere egwu Ogboka wee na-ezu ike na-eme ogwu n'oge ụtọ daalụ nna ikwu wetakwara ya faga ọzọ eva m oji n'ekezi ma m gwara ya bụ onye isi ndị otu a. Oh yes. ọba amakwara ọba egwu ọdịnala dịzi n'ike.
ọba amakwara ọba egwu ọdịnala Zinike na kudalo na ai mo nyubu mana amonde na mahon nyubu biko ka ogburu agujira na ebo ekenere m unu kenesi unu ike maka ụbọchị nke taa. Abụ m Johnson Ezeogo nwe ọkpanụkpọ n'ụmụka ọkpọsị Ọhọza local government in Ebonyi state ebe esi adịmadalụ enwere okwu ma ọ bụ ihe na-abụ ị ga-agbakwunye n'ihe nna ikwukwugoro na ihe gbasara egwu a tupu ị gaa na nke ahụ kedu ọnọdụ na otu egwu a? Okay. Ekenere m unu. Abụ m onye isi egwu a bido na 1975 up to today. So I wee mene mi ba bidoro egwu a anyị fụ mkpọmkpọ nwe ife na-etu mkpọmkpọ ọba ọ bụ mọkwanụ bọtụrụ anyị bịa na be gị anyị nwụkọta nkwụ na-enwe aṅụrị anyị ebido were ofu ife mebe aṅụrị gbanye nwere ibe enu mebe mkpọtụ obiọma na-abata. So anyị emekọtazie ife a anyị sị mba anyị ga-etinyekwu ife dị ka ọkpọkọrọ anyị wee gote ọkpọkọrọ from the ọkpọkọrọ anyị gote ịgba nwa wee sị mba ka m kpọọ ụmụaka ogbe anyị wee kpọọ ụmụaka ogbe anyị wee bido egwu a mekata ebe a nọ wee sị mba na ndị duru ga-abatakwa n'ime ya bụ egwu na ọ bụrụ sọsọ ụmụaka jebezie akwụkwọ ọ bụrụ na ọ ya enwe ezigbo isi. So wee kpọta ndị duru anyị wee bido nwantịntị oge wee sị na mma kpọtakwa ndị nwaanyị maka na ibe nwoke na-eme ma nwaanyị esoro na ya na ọma nwekwa isi wee nabataba ndị nwaanyị. So anyị bido wee megide ebe a hapụtasị anyị ndị ọṅụ nkwụ ndị ụmụ nwaanyị unu enwere isi unu ọ bụrụ ife aka unu ga na-eme ma not knowing that na Chukwunna ga-aza ekpere. Chukwunna wee za ekpere n'ife a ụmụ be anyị niile onye dịka Honorable Chief Okorie m wee sọpọtụwa anyị Emenike Okorie wee sọpọtụwa anyị ụmụ be anyị niile Uchechukwu Okorie Uchechi Okorie wee sọpọtụwa anyị. So ife a wee gabazie n'iru asị anyị na Sam Egwu na-abịa wee bịasị anyị mgbanọ ka anyị gabakwa agaba ka anyị jee mee ya welcome. Then wee bịasị m na nke anyị jere ikpeazụ ka ọ dadị n'ogologo nke nna anyị abụ Dave Mai ọ ya bụ nke anyị jere nke ikpeazụ. So anyị na-abakwa Dave Mai wee nabata anyị ma mekwara anyị ife dị mma dịka ọ na-emere ibe anyị. Ọ dị ma ya bụ na egwu a bidoro n'ebe a na-aracha aka. Egwu a m bidoro n'ebe a wee ife anyị jegide wee ruo etu a n'ihi na wee bụkwa na nke unu na-emekwa nke today ọ ife tụnanya. Mkpọrọ 1975 onye nlereghị anya ga-eche n'etu ihe a na 1975 ka ọ ga-abụ na o nwere obere ahụ ebe nkanka ka ọ bụzikwa obere bụ ọya maka eji wee kpọọ m bido n'oge ahụ ka eji wee kpọọ m jụọ nwa ntente ife onye ọbụla fụrụ ya fụrụ m n'ebe tere aka na ife izizi ọ ga-ebu ụzọ wee gwa ya jụọ nwa ntente dịtọ ebidoro m ya na mma. Yes. Ọ dị mma kedu ntozu oke mmadụ na-enwe tupu ọ bata n'otu a? Ụmụ oke ọ na-enwe ntozu oke. So ọ bụ na onye laikere batara anyị then ọ bata ọbịa anyị agwa ya nwa nchọnchọ ife ọ ga-emere anyị nyetụ anyị bụ anyị metụ n'ọnụ asị ibe nwanne na nwanne ọ bụ nwoke ọ bụ nwaanyị. So o metara anyị ma nwantịntị ife anyị wee gaba n'iru ya adịrị enyebi nsogbu. Afa m Johnson Ezeogo Nwokpanụkpọ, a freeborn of Ụmụkọkpọsị Ọhọza local government in Ebonyi state. Nke a na-etu Jọnwa Ntente. ọba amakwara ọba egwu ọdịnala Zinike